Ọhaneze Ndi Igbo ekenekwa m n'ọzọ n'ụbọchị nketa biko ebe ọ bụ na nene m udo dịrị nwoke udo dịrị nwa biko na video anụnwa na is video ya bụ inenecha you have to also come out with your own evidence because the door has been open for everybody. Ekwu gị na ụfọdụ na-ekwukwu ya ọzọ biko dodo the man Evangelist Ebuka Obi elesigo gị olive oil sị gị eje n'ụlọ ọgwụ or any pastor ọbụla na Nigeria nwa lesi gị sị gị eje n'ụlọ ọgwụ sị gị bịa ka a na-agbago olive oil biko the door has been open for you to bring out your evidence. Wepụta that evidence iji ọ bụ na enyere nwanne gị nwoke ọ na-ịbịago na Zion enye gị ọ na-ijogo na any other churches na-agbụta onye ahụ na-aya enye olive oil nye ya mmiri nsọ si ya na naba ga-ejezi n'ụlọ ọgwụ. You know your proof. This is time for you now to bring it out. Achọrọ m ka nene video na nwanne anyị nwoke iji wemele analyze ka iwe ghọta ebe okwu anyị na-aga n'ụbọchị nketa maka otegwe aka na-alụ aka nwa na-alụ aka ewesu ka ebe ọ dị ọna nna ụmụnne m na ụmụnna m bịakwanụ unu solo anyị fọlọ n'ihe anyị na-afụ maka na agwọ ofu onye fọ ka ọ ghalụkwanụ igwe eke ka baadụ nene video n'isi ibido ya n'isi inenelu ya na njedebe ka iwe mata ebe okwu anyị na-aga maka ụfọdụ ndị anaghị enenelu video n'isi wee bido kọmentị bekwubi ihe dị ha mma ajikọ m ohere a wee na-ekene ndị na-enene ma ndị na-subscribe ma ndị na-like na nsị na ọya dịrị unu niile mma biko ka ọ isikwa wee na-enene other videos sikwa na nenekwa nke anụ ka obi wee dị onye ọbụla maka ị na-enenekwa na Ishi ya biko ka isikwa wee kwuo ya mgbe mbụ ịmalụ na-enyego gị si gị ka eje n'ụlọ ọgwụ ịma na elesigo gị olive oil Evangelist Ebuka Obi apụtago lesigo olive oil sị gị nne ya jee ṅụọ maka ahụ n'anya gị nne ya jee ṅụọ maka isi na-awa gị nne ya jee ṅụọ maka ọkpa na-egbu gị mgbu ga-eje n'ụlọ ọgwụ for medical check-up na anyị niile ihe anụnwa mme gị alụgogo ọrụ biko submit your evidence to the general public ya na open call to everybody. Ngwanụnụ enezianụ video anụnwa unu ihe anyị na-ekwu n'ụbọchị nketa. Biko the question m chọrọ ịjụ ndị mmadụ biko ọ bụrụ na Ebuka Obi Evangelist Ebuka Obi the prophet of our time eresigo gị olive oil wee sị ga na hospital biko bịa kwuo n'iru akwụkwọ here nye ya adreesị gị ebe ibi na phone number gị. Ọ bụrụ na prophet Evangelist Ebuka Obi eresigo gị olive oil and holy water wee sị ga na hospital biko bịa kwuo ya ebe a mana ikwucha ya inye ya adreesị gị na phone number gị. From reason why ụmụ baby bloggers ụmụ achịkọta ekwu ọnụ bloggers ụmụ achịkọta ekwu ọnụ bloggers ịgaba Zion ịmụrụ ebe Zion dị ifu bụ Ebuka Obi face to face so na social media ka ị na-afịa nne gị agaba Zion enwere anything as if you say ask you spell Zion you get spell Zion ask you there Evangelist Ebuka Obi nwa anozie you get it nwa enwere anything ịma gbasara Zion ịma ọrụ bụsa ji eme program mana ị nọ n'iru akwụkwọ like one boy a na-akpọ kali azi ọzọ kali amam idafọ nke kali egwu ara atụkwa ndị abụọ ya pụtakwa n'iru akwụkwọ ọsị ya kpọrọ ya Ebuka Obi ọ pụta n'iru akwụkwọ ọsị je kpọrọ m Ebuka Obi dabụ enwekwa respect enwekwanụ ọ da-atụkwa n'egwu ịgabọrọ Zion papa gị wu dibịa nụọ nwaanyị ịtọ ama mma your mother third wife Kotonu ka ị nọ Kotonu ka ị nọ na akwụgharị eme comedy
Just go when people that share your video. Ka Facebook will walk over. You never go Zion. Your father never goes Zion. Okay. Since Yahoo is no onye ihe ọ na-echọgbu je na ndị omenala jee gba afa. Sisi gbara afa gịnị ka ị gbata? Ebuka Obi eresipo go olive oil. Ebuka Obi eresipo nne olive oil. Ebuka Obi eresipo nna go holy water. Ebuka Obi eresipo go ebe bo church ya ino n'iru akwụkwọ ina akọgeri. Ino n'iru akwụkwọ na akọgeri na-akpọ ya afa. Obu na Ebuka Obi eresigo go olive oil siga aga na hospital bia gwu n'iru akwụkwọ ya. Bia gwu n'iru akwụkwọ ya ka ifu. Obu na Ebuka Obi eresigo go olive oil siga aga na hospital bia gwa ya ba ka ifu. Bia gwu n'iru akwụkwọ ya. Let's see. Don't came anya. Say what you know. Say what you know. Say what you know. A lot of people are giving testimony. Ebuka Obi many men do ha. A lot of people. Unu na Ebuka Obi a scammer. No a scammer call. But at least on Ebuka Obi na scam ndị mmadụ were gbe na-enyere ndị mmadụ aka ọ ka ha mma ọ ka ha mma. All these pastors with private jets, all these pastors with private jets, una afiana pastors are much private. Ebuka Obi na anya old model range, old model range, old model, very humble man. Ebuka, agree with my brother. Ebuka Ibe, share the video. Very humble man. Obri na anya moto. Moto 40 million. Moto 80 million. Moto 150 million. Man, Ebuka Obi na anya old model range. Akwara mafia. Nke eji ebi abata n'ime adoration ground, Zion ground. People say now that the oil Ebuka Obi na enya ha na arụ that is working for them. Kege Ebuka Obi say scam ndị mmadụ every day, ndị mmadụ ejukwa ebe ahụ. Unu magwana some of ndị na-agara ebe ahụ sef ndị a na-enyedere aka adị 100 dị n'ebe a na 90 bịa ga-enyere ha aka a na-enyere ha aka. Ihe na-ewute mụ njima na eburugo batrị ndị a duru dia alternator ha wụ isi na church wu problem iji eme ọfụma na business. Isi na ọwụ Bible mere iji megịnị ide eme ọfụma na business. Isi na Jesus Christ ị na-akpọ afa mere iji eme gịnị eme ọfụma na business. Now I reject go Bible gbaa ya ọkụ. Ire agazi ụka. Ire akpọzi Jesus Christ. Still afụfụ ka na-akpụ gị isi. Afụfụ ka na-akpụ gị isi. Nke bụ afụfụ bịa kpụwazie gị isi deserve. A young man were ego ya niile
na-enyere ndị mmadụ aka na-help people. Some of these people that go here, village Ebuka Obi so buru ibu nia, because some of your village people are there. Just propaganda. Oya fra Kozayon kenere ma Kozayon. Because when you go merem na, because achom inya Kozayon afa. Because type oromu Odogwu Akozayon. Deremu Odogwu Akozayon. Akozayon 1. Akozayon 1 of Zion Ministry. That young man, oh what ya melo. Ihe jiwe de ebube. Ihe di mma. Oh ya melo ihe ejupusisi eweara. Ejupusisi eweara n'ihu akwụkwọ. Onye ona mara bandre. Onye ọbụla megide mara bandri ya. Yes, Odogwu Akozayon. Oh yo bụ Odogwu Akozayon ka ọnwụ. Afọ ihe jiwe ma na nda na Ebuka battery ndị afanye na awụ. Ebuka Obi so nwere best hospital na Lagos. Ebuka Obi so nwere best hospital with qualified doctors and nurses with ambulance. Yes, Odogwu Akozayon, one of Zion. Oh yo, Odogwu Akozayon, one of Zion. Where Ebuka Obi in a hospital here? Obra hospital Ebuka Obi here. Are you seeing the picture? Good morning, my brother. Are you seeing the picture on my program? I wouldn't have put the picture. Abacha my picture steady. Obra Ebuka Obi here. Not even hospital. 1 year on a drip. Still, he still lay his hand with oil. Oberenwa Jesus. You're welcome. Obure Ebuka Obi in a hospital here. This woman not under medication. Still yet, he is still praying for her to recover soon. Yaga mmadụ pụtara na asị na Ebuka Obi na-eresi ndị mmadụ olive oil ihe jena hospital. Onye chi mere eze na mmadụ apụghị ịkọcha mbombo. Ebuka Obi n'ide anyị mma mbombo. Nwachukwu n'ide anyị mma mbom. Onye chi mere eze na mmadụ apụghị ịkọcha mbom. Onye chi mere eze na mmadụ agaghị akọcha mbombo. Prophet n'ide anyị mma mbombo. Prophet n'ide anyị mma mbombo. Onye chi mere eze na mmadụ agaghị akọcha mbom. Onye chi mere eze mmadụ apụghị ịkọcha ya mbombo. Ebuka Obi n'ide anyị mma mbombo. Ọlụ ị na-alụ n'ọdị anyị mma mbombo. Onye chi mere eze na mmadụ apụghị ịkọcha mbom. Onye chi mere eze na mmadụ apụghị ịkọcha mbombo. Ebuka Obi n'ide anyị mma mbombo. Ebuka Obi n'ide anyị mma mbombo.
onye chi mere eze na mmadụ apụghị ịkọcha ya mbom, onye chi mere eze na mmadụ apụghị ịkọcha mbombo. Ebuka Obi n'ide anyị mma mbombo, Ebuka Obi n'ide anyị mma mbombo, onye chi mere eze na mmadụ apụghị ịkọcha ya mbom, onye chi mere eze na mmadụ apụghị ịkọcha mbombo. A lot of people n'obodo oyibo kpụrụ ya n'ọnụ na-akọchasị ya na Ebuka Obi chọrọ ibudata Zion na South East. A lot of people wee na-asị ọ na ofro company oge ebute na South East, ọ wee wuru ministry oge ebute na South East, wee ma na-ebuje batrị ndị ebuje. Ọ na Ebuka Obi budata ministry na South East, a lot of investment will come down to South East. Ebe ọ ga-arụ the ministry, ebe ọ ga-arụ the Zion ministry, iro ga-aga their place. And aga loan there immediately. Ọ ga-eme the land ebe enwe value. Ọwụ nọ ndị nwere ana hinne ebe ahụ, ana na-ere 50,000 a plot. Ọ ga-eme dị ana agbago to 10 million. Many people ga there about hospital, ya maka hospital nke ya. Aga rụkwa school there. Restaurants ka there. Aga rụcha hotel there. Aga rụ many things. Many things will be built there. Ọ ga-eweta mmepe n'obodo ahụ. Obodo ahụ emepe. Afọ ndị mmadụ wee ọ na-ewute ndị mmadụ ihe o ji chọrọ gbadata South East. Ebuka Obi je gba ọgwụ ka o nwete crowd. Ebuka Obi je gba ọgwụ ka o nwete crowd abi. Ka ezi ka dibịa gwoziere ya ọgwụ ahụ esi onwe crowd. Ka ezi ka dibịa gwọrọ ya ọgwụ, dibịa enwezi crowd, ọ gbụtaziere Ebuka Obi ọgwụ, Ebuka Obi nwee crowd, mana dibịa na onwe ya enwe crowd. Ije ụwa. Mma gwụsị ebe a, biko onye ọbụla gaa chọọchị tomorrow mere m 2 minutes video. Maka na ndị a na-agwa ndị mmadụ na chọọchị adịghị na Germany, chọọchị adịghị na US, chọọchị adịghị na China, chọọchị adịghị na Australia, Switzerland, South Africa, Dubai. Ọsọ chọọchị adịghị there. N'otukpu chọọchị adịghị. So ị gaa chọọchị echi mere m video 2 minutes video, send them my WhatsApp. Let me upload it ka ndị mmadụ kirie n'anya fụ. Ka people kirie n'anya fụ. Eche mus na Jesus ada arụ ọrụ, agwụ na Jesus ya arụ ọrụ, na eje kpọ police abi. Mana I believe na Jesus abi. The most important thing actually my achieve, akwa eme gị achieve. The achievement wu ka akwụsị ime gị na ịkparị mmadụ. Ka akwụsị ịkpọ mmadụ afa, akwa eme gị achieve. Somebody none of my live video. Iji ego go phone. Were ego go MB sobo. Murukwa anya na ata afufu. Na follow me online. Na akpozi onwe gu mugo.
chegize mụ na gị onye umugo ijego go phone were aka go MB sọbụọ mụrụkwa anya na-enu anụ na-ekiri my program na-efolo m ọtụ and adị m efolo gị ị na-akpọ m mugo chegize mụ na gị onye umugo ọ gị ebuje batrị gị ebuje maka na ọnwụ na iburu mugo ị gaghị ifi na-efolo my program ị gaghị na-ewest MB gị na-efolo my program mana ọ because na iwu mugo aka iji wee na-ewest your MB wee na-efolo my program ị ghọta gị ya na so if you pure mugo ma kwụsị ebe a all my sweet farms ndị ọma nji eje mba ndị ọma nji eje mba ana m ekene unu Niki Jackie ya ka ime ana m ekene unu ka ha Chukwu gọzibe unu n'ofu n'ofu ezi amaka Juliet Chukwu gọzie gị nne m Chukwu gọzie gị unu anya ha unu ga-adị ka echi maka echi ada agwa unu anya ha nwụọ ọnwụ ike yes ọ na-eme n'ihu na ọ na-azụ ọ na-eme n'azụ na ọ n'ihu God will always protect you people, provide for you and give you more wisdom and knowledge. Ọnwa karịrị unu agaghị abịakwute unu. Yes. M ga-akwụsị ebe a. We continue tomorrow because onye rahụrụ eburu ebu ya. They cannot stop us, rather we'll stop them. Because anyị ji ọkụ aga. Anyị ji ọkụ aga. Ije ụwa. Ọ dịrị izi mana ihe siri ike mmadụ na-eme ya. Kemesian. You see, you can share video 10 times. Welcome here when I say because kina na sigo biko kabaru share this video. Subscribe kwa la na channel ya no. Ina kina subscribe wa kina bo notification gi kiwe mwe kene nwete notification bobo na IT video. For most ki obo ni choiku drop ya na comment section. Ma like kwa video share ya to so many groups. Ko onye na we na for the appeal aneme no bossing ketan. You never can tell no mono ya fear there with their own evidence. At least come on, all these things will come to an end once and for all. Biko, kodo numbozo, bye.